Maazị Nnamdi Kanu bịara scam ndị Igbo ndị ọma ekelekwa m ọnụ. Eso ka ekwu eziokwu. Eziokwu kwuo onwe ya. From analysis chọma na ihe Maazị Nnamdi Kanu na-eme now. Ọ dị ka Maazị Nnamdi Kanu true ọ scam ndị Igbo. Because ilekwa anya ihe ụmụnne ya na-eme, ha werezi as a family business. And then ọ na-ezu oji from prison. Enwebeghị ozi ọbụla o jiri gosi na ihe ụmụnne ya na-eme na ihe ndị lawyer na-eme na Simon Ekpa agbakwere ya n'ahụ na ya dị against them. So in my own opinion, Choma the right, Ikengura go the right, even Ijele the right. Na the analysis ha na-enye Maazị Nnamdi Kanu. With ihe hụrụ ọ na-eme ugbu a, werezi aka ya na-adọrisi IPOB. Nọrọ na nga si asatọla leaders of IPOB. Yes. So ọ ga-adị mma ka abịa disassociate IPOB from ndị a na-ji ya na-eme scamming. And o ruole mgbe leadership of IPOB should rise and take some decisions to clean IPOB up. IPOB adịgo bigger than Maazị Nnamdi Kanu. Kama na eme n'onwe na ndị DOS na ndị IPOB gbara Maazị Nnamdi Kanu nkịtị ya na-adọsasị the group. Now ndị na ha mekọrọ n'ihe maybe ghọtara ụdị mmadụ ihe ọ bụ bịazie na-achọzi ịkọwa na ndị Igbo niile kwetara n'ihe a ugbu a na-eti ige ego na-eti ige effort are stupid, so they are being scammed by one man or washi. Kama na ihe dị iche wụ ụdị grip na ụdị respect ndị IPOB na otu ndị IPOB si buli Maazị Nnamdi Kanu elu mere ya they can't even take a decisive decision even mgbe ha hụ na Maazị Nnamdi Kanu na-agaghị ụzọ, and ha nwere ike imegide ihe a aghasa ahụhụ ndị Igbo tara. And Maazị Nnamdi Kanu, from every indication now, all the quality sacrifice anything to leave prison, because all the court is in a hurry to leave prison. Mind you, end up on the court, so from the court, I'm doing him to question on the court to say that I will not leave this prison without Biafra. Actually, my education here Hanaka, Maka, and then I'm a Yapota, or what Potaya Biafra, Potaka, one of no one, and release them as a name, the Kalia Piak, Baraka Biafra, Potawa. I don't know. I joke, come now because Ian is becoming too shameful, to be honest, and the man now is so disappointed, and all we hear it. Now after Maazị Nnamdi Kanu chepụtachiri ụmụ mmadụ, ndị usoro kwenye na ya kweshi ike ụfọdụ nwụọ knowing that ha ga-anwụ, ha na-anwụ, they happy ịnwụnụ maka ha feel na ihe bụ sacrifice ha ga-eme for Biafra ịbịanụ. Lekọta ihe Maazị Nnamdi Kanu na-eme na social media, chịpụtacha hungry people, ha jide na-disgrace ndị Igbo na social media just ka ha dọsacha IPOB. When na-akpọ Igbo niile enweghị much time to spend this night. I just feel like I'm gadala life. I've been pretty busy since. Ana m arụ ọrụ na my site. Na Igbo niile ị na-anụ olu m taa, enwere ndị ahọpụtara for ọrụ a Gadosa IPOB, and that I'm sure na Maazị Nnamdi Kanu ga believe na onwe n'ihu ọpụtaghala ọgba aja aka like this or aka like this ndị mmadụ esoghị. So which means from ihe na-eme na Maazị Nnamdi Kanu adịghị dedicated to the Biafran struggle. Onye ọbụla ga-akpọ echi na ndị mmadụ macha eziokwu ịpụtakwuo ndị niile awụjishi na social media apụta na-akọ nonsense. Onye a ga-awụ ọpụ for me. Mandela nọ na nga kwechiri sị kama ya nwụọ na ya ga-enwetarịrị freedom ndị be ha. Onye mmege Maazị Nnamdi Kanu expect gịnị? Ọ dapụta na-ekwuchi anyị ntị release enyi ya apụta bịa mee gịnị? Ọ ga-eji Biafra lọta. Yes.
Maazị Nnamdi Kanu ga-eji Biafra lọta. Ego esi nnọọ IPOB n'ụgbọ na-achị isi na Maazị Nnamdi Kanu onwe ya. Ịma how many billions of naira pass ala through IPOB ọ Maazị Nnamdi Kanu onwe the money. Na ihe ndị mmadụ ji ewetasi that money o ka Biafra bịa. Anyị ga-edi ya Maazị Nnamdi Kanu. Ya na ụmụnne ya because a na-akpọ ụmụnne ya ọnụ. Ya na ụmụnne ya kụsịa that money. Asa akpara ya ọ nọ na nga ọwụ nna ya nọ na nga. Ọ rezuole autopilot. Ọrụ ya mma anyị nụwa ọgụ ga nwee jira ya ọkụ autopilot o nwekwe ndị otu ya. Ga mee Simon Ekpa anoint. Simon Ekpa anoint mere anoint. Ọkwa direct ha kwesịrị ijikọ aka ọnụ with ndị IPOB. Ha na-eleke ndị IPOB ọgụ ka ndị IPOB na ndị autopilot Maazị Nnamdi Kanu created. Eziokwu na-agbakọ ọnwa. Ị nwere ike zoo eziokwu no matter how long izuru ya one day ọ ga-apụta ihe. Mgbe anyị na-ekwu okwu gbasara scam onye n'okpogho onye ndufu unu na-abịa scam ụmụ Igbo na some of us eriri mgbe anyị chọpụtara eziokwu anyị na-ekwu ya a na-akọ anyị ọnụ sabotu a adị m obi tọrọ m ụtọ na nwaanyị a ahụ na nke bụ eziokwu na-ekwuru onwe ya eziokwu. Enwere mgbe m kpọrọ ya Lolo Nneka Chimezi but asking forgive me madam iwu ọzọ Chimezi iwu eziokwu mezie and eziokwu ị na-ekwu ga-protect gị. Nke a ogodi ka m tonye penu n'azụ nwaanyị ekwuola ọtụtụ okwu ọhụụ na the truth. Ịma ndị ekwensu kpọrọ ọkụ ga-anọkwa na comment section na-akpọ iyi dịtụ onwe omeghe family gị ihe scam erughị gị aka but one day ọ ga-eru gị one day ọ ga-eru gị. GO ka m gwa gị eziokwu first advice nyere Maazị Nnamdi Kanu mgbe somebody connect mụ na ya na phone bụ nsị ya use South African alternative ANC African National Congress na South Africa to fight apartheid bido mebe sit at home gbababe ha ọkụ jide Soweto gbaa ya ọkụ. Ọ bụrụ na icheta Sonny Okosogodolo egwu a na-akpọ fire in Soweto killing all my people. Obasanjo nwere common sense kpọrọ ha kpọọ Mandela kpọọ Tom Mbeki kpọọ all the leaders wee sị ha don't burn your place, don't destroy your place, become a political party, organize your people. Ọ ya bụ apartheid daha na ụna abụrụgo a political party, you take over. And that happened in 1994 ka apartheid na-ada pam Nelson Mandela ligote. So ndị IPOB turn auto political party. Unu enweghị gateman na government house, unu enweghị councillor, unu enweghị chairman local government, unu enweghị member in any house of assembly na Igbo, unu enweghị na house of representative, unu enweghị senator, unu enweghị governor, mana unu chọrọ referendum in constitution. Shie echiche. Ọka bụ n'ihe ọmụmụ Igbo amaka n'oge ndị Igbo na Voice of the People 90.3 FM ọbanye na Evangelist Timothy Ofegbu nọ na ya bụ ihe omume. Anyị nyetụrụ ndị ndọrọndọrọ ọchịchị maka na ịbụ onye nke Chineke ịbụ onye ọzụzụ atụrụ ya bụ na anyị kpa ebe anyị maka na ọ nwere ọtụtụ ihe na-efegharị bụ nke na-etinye okwu n'ọnụ ndị mmadụ ọkachasị dịka Pope asị na ihe ahụ akara